orange juice, orange juice. Mmiri oroma, mmiri oroma, orange juice, mmiri oroma. Milk, milk. Mmiri ara, milk, mmiri ara. Mmemme eri ara a, mmiri ara. Water, water. Mmiri, water, mmiri. Drinking water, drinking water. Mmiri ọṅụṅụ, mmiri ọṅụṅụ. Mmemme eri ọ ṅụe ọ ṅụe ọ, mmiri ọṅụṅụ. Rain, rain. Mmiri ozuzo, mmiri ozuzo. Rain, mmiri ozuzo. Mmemme iri ozuzo, mmiri ozuzo. Corn, corn.